ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrọ ọnwa nọ nwa mba nọ awụchasịala nụ m ụmụnne m asa aka ọrụ ege ruo ikwu na-amaghị ibezi ya anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ m za ya sị m na m nwere akụkọ na tụwara ya ụmụnne na m tụgbara ụlọ okwu na ọ rejiele na ọ gbajuole dọrọ nwanne ya nwoke n'isi na ụlọ biko gbatara ya na nwanne ya nwoke o si enyemaka na ụjọ dị ha somehow na ha amaghị maka gị ihu maka gị azụ mana nwaanyị mba nnọọ ebe ihe nwere mmadụ dịka m nwekwana platfọm ebe a na-anụ olu ụmụnne collectively na mbiko were akụkọ n'ugbo tụwara ya ụmụnne ya gaa n'ihu sị m na years back ka papa kwukwu ya nwoke mụrụ mama ya mpaka okwu ya nna m mere nne ya bilitere n'otu ehihie so ụbịam na ọka ọla akpo n'ụlọ ha na ụbịam nọ n'ọnụ so nwere nna ya akpataghị ego ụbịam esonwe nna ya akpataghị ego ụbịam abịa ntụrụkpe nna ya mụrụ ihe isi n'ala ihe isi ike ogbe onye ntụ o rutekwa n'aka ya agbalịala ego nọ ahụkwa ma ọ ihe ka emere ya eme ka ọ bụ gịnị na lekwe na ozu ndị ha na ha gbara obi ụmụ ha nọchicha n'ụlọ elu na-emecha na eme emeghị ọfụma onye ọbụla na-eme ihe dị ike na ọ wụrụtụkwanụ okoro na-anọ n'okoro eto okoro aga n'ihu ọwụ gịnị wụ ihe ka diọkpara ya ebido gwawa ya si na enweghị ihe buye na enwe ha aka buye na ọwụghị nwoke ịgba mbọ na ọwụta nwoke ahụ si agba mbọ na ọwụghị ịrụ ọrụ ike na ọwụ ihe a na-arụta na onye mee ọrụ ya ọ dịrị ya mfe na ọ ga-eme ọfụma kọrọ onye na-arụ ọrụ ike na ọwụghị matara ọfụ okoro eto ọwa agba mbọ na ọwụ ịma ime the right thing na ezinụlọ a niile ọ tụgacha aka akwụmacha ụlọ elu na eshihụ n'elu dokoro ụlọ elu ahụ deruo ya ala na ọwụ planning na ole anya n'ezi ahụ nwoke ka o jikwere sendị nwa ya ala bekee na onye ka ọzọ sendịrị nwa ya ala bekee na onye ka ọzọ rere ala ree ihe niile o nwere sendị nwa ya ala bekee na ọwụ ụmụ ha sendịrị ala bekee buchi ike lọta onye ka ọzọ South Africa ndị ka ọzọ different countries na ọnwa ụta ga-eshi ma ọnwa ihe ndị ọ ga-ere sendị kwado ọkpara ka ya na ya ga-abaka bute ike ote ndị ọzọ butere ike na okoro ha ga-emewe ọfụma ihe ga-abata ego ga-abata mpa ya sị na ihe okwekwere na okwu na ya na in that case na ọkwa nna ya gbagharịa resha ala ma ihe niile ya nwere sendị ya ala bekee na ọwụ afọ ole ka ọ ga-anọ ma ya ga-ebiri ego ụdị ọbụla eji nweta ego ọwa afọ ole ka ọ ga-anọ ahụ nwa ihe nwa nwoke agwawa ya sị na ole famili ke ha nọ na ọ naanị 2 years ka nwa nwoke gara South Africa alekwa ihe arụga na ole onye ke na ọ naanị 3 years na ọ bụrụ na ya gaa highest 2 years ya eburu ike lo ya kwatu ụlọ aja ọcha nọ ngana ọrụ kashi everywhere na ya ga-alọ ya ga-alọta ya ga-ebulata ya ga-ebu ike lo ya ga-ebute ego oyibo ya lọta chenji gbanwee na ego naira ego kwụrụ ibe n'azụ mpakwukwu ya so oke in that case na ya amaghị ya ga-eme mpakwukwu ya ebilie wepụtacha ala ya o nwere for sale mana majority of them nọ n'ime ọhịa ebe na-edevelop be ha edevelop na mkpụrụ ole nọ ebe pụtara ihe onye gwakana ga si ya zụrụ ya ala onye ahụ le onye ahụ sị mba na ala ahụ na ọ nọ n'ime ime ihe ekweghị ya o rekọlọtacha ha niile ọ gaghị ezu ego nwa ya nwoke chọrọ iji gaa ya wala bekee mpakwukwu ya nọrọ nga gawa na their neighboring village enwere nwoke n'obodo ahụ ji ego a maara amara a na-anụ aha ya na o ji ego nwaanyị mba nọ nza mana nwoke ahụ ana nwunye ya anwụọna ọ mụrụ ihe ya nwa ya nwụọ so mpakwukwu ya gakwuru the man si na biko na enye ya ebighị ya ego ya ewere ala ya ya eji nara skụlatara na mgbe ọbụla ya wetara ego ahụ ya eweghara ha ala ya the man ajụwa mpakwukwu ya sị na ọwa ego ole ka ọ chọrọ mpakwukwu ya ekwuo ala ya nwoke na-ebe mpakwukwu ekwuo dị mana sị nọ na ebe ahụ ọkpọga aha na development anọghị ebe ahụ na inye nwe ala na ebe ahụ na ọwụ mmadụ ị ga-atụfu ego na onwe ha ala nọ na mpụta damis enweghị ya ga-eme nwunye na ọ chọkwana ịna na o were duzu aka nara ego ole ala ahụ ruru mpakwukwu ya sị mba na ya reduzu aka na ego ọ ga-ereduzu from ihe nwa ya kwuga oso n'ite oji aka ala bekee na ngwa ka ya chọkọlọtacha ala ya ma ndị ka ya pụtara apụta kpa ya n'aka dị mana si ya nwoke na-ebe mpakwukwu ya ekwuo dị mana sị oke na nsogbu anụ ga-eweta akwụkwọ dị mana gara skuul mejie akwụkwọ mpakwukwu ya tinye aka n'akwụkwọ na ala ya niile na ebe niile ala ya niile ya chịkọtachara ya were biri ego ole rote n'aka nwoke rote ya na ihe ya na ya bụ mere agri ọ bụrụ na ya na afọ 4 ya ewetaghị ego nọ na ala niile awụọla ka ya ọtọmatikali mpakwukwu ya tinye aka n'akwụkwọ dị mana ewere akwụkwọ wee kpoo n'ime ụlọ bupụtara ego onidiri were ego ọnụtara bịa ike mpakwukwu elu were ego ọnụta nye diọkpara ya were kwana gakwa na ala bekee truli gawa ala bekee ahụ ọ ga-ala ala bekee nọga enwe ya nọrọ from him 1 year ga 2 years
nọga nọ afọ anọ enwe onye nụrụ from him. Nwanyị mba anọ nza ọ ya ka this man chere afọ anọ aga tụkwasị ya ọnwa ise 4 years and 5 months ọ bịa mitie mpakwukwu ya si na kwa ahụ na ihe ekwuru adịghị otu esiri kwu ya na ala nọ ka awọnụ ka mpakwukwu ya bewe si na enwewe ihe ya eji wo ndị ọkpara ya hụ na ọwụ mọrụ ndụ ugbo ma nwụrụ anwụ ya ma ya wụkwa n'ala ya eluzucha ihe niile na ya biko na kama ọ ga-anara ya ala na o lekwa ada ya nwaanyị na kporo lụwa free na ya kporocha kpamkpamkpamkpam kporo ma hapụrụ ya ala ya ebe nwunye ya anwụọna na o kporo ada ya nwaanyị ka ọ ga mụọrọ ya ihe niile ọ chọrọ na nwa. The man has really lege ada mpakwukwu ya ọ mara mma di na-ezoro ya mana achọka onye ji ego bụ ego ga-abịanụ ka o wee wepụta ha na mgbe. Ọ bụrụ na ka gara ala bekee wepụ ha na mgbe ka ada ga-ewepụ ha na mgbe. This man elege ada nne mpakwukwu ya nkwanụ nwanne mama ya lege ọ mara mma well ya ekwere kporo ada mpakwukwu ya kporo laa ọhịa o jiri gbanwere ala anọ ala ahụ jiri tọnụ ha back to mpakwukwu ya o ji ada ya nwaanyị gbanwere ala ya niile. The man akporo ada ya nwaanyị lawa ọ ya ka etikwara aka n'akwụkwọ silekwe na ụdị ya ejiri lụọ nwa na ego ejiri ebiri nwoke na okwashi ya na ala o ji nara kọrọtara okwe o begwara akwa owere o chọghị ka ala ahụ pụọ ya n'aka o werezie nwa ya nwaanyị gbanwee ala na ọhịa kpatara na ejiri akwụghị ụgwọ isi ya bịa mewene ego ebiri ya o ji kpọga nwa ya ala bekee akparala ya n'ego ya ga-eji kwụ ụgwọ isi nwa were lụọ nwa ya ọwụtụ o chiri kpọrọ ada mpakwukwu ya gawa na ya na mpakwukwu ya eme na agree sign ha kwa akwụkwọ nke abụọ tinyekwa aka mpakwukwu ya tinyekwa aka n'akwụkwọ this man akpara ada ya nwaanyị lawa ọ ya ka the man na nwa mpakwukwu ya ada mpakwukwu ya gara bie 4 years ọmụhụ nwa bie 5 years ọmụhụ nwa. This man abịa kwute ekwe mpakwukwu ya so ọ gaghị akpọrọ nwata nwaanyị na-anaghị atụ ime kpọọ ego ya wee replace ala o nyere o jiri gbanwere ego ka ego ya biri na ya agaghị eluzucha kpamkpam ya achọghị iluzu ego ahụ na izaida na o nyere ala ya kpọghara ha nwa ya onye ya ego ya bute ọmụrụ nwa na ya achọghị ebe bịa gbakọwa bịa koziwe na ọ ga-enye ha ya ego ebute ọmụrụ nwa onye acha ha ya ala ahụ niile kpọghara ha nwa ya nwaanyị otu nwa ya nwaanyị ke nta by then mama mụrụ ya etolitela isi ọ nọ 18 years then okpego nwa ya nwaanyị ke nta nọ ke galitere isi na-amaraba ihe na otu ekele ugbo na ọ ga-atụ ime na ọ ka dị very young na okpo ego na ọ bịa mụọrọ ya nwa ya kpọghara ha ada ya nwaanyị ebe na ọmụhụ nwa nye ihe ya ego nye ihe ya ala ya na ya abụọ mere agịrị mpakwukwu ya elege ihe loo pụrụ azụ lege stil irelizikwa ala ya niile nye the man ya ara ya ahụ. Mpakwukwu ya kporozie nwa ya nwaanyị ke nta keno 18 years very beautiful ya wụ mama ya mma mụrụ ya kpee ha kwa this man ọ ya ka the man kpuru tinyekwa aka n'akwụkwọ lekwe kọndishọn o ji kporo hakwa nwa ya nwaanyị ka abụọ maka ịmụ nwa ka ọ bịa mụọrọ ya nwa ọ gaghị akpọrọ nwoke ibe kpee ege ka ada ya okpere nọọ nwoke na kelenụnụ na ekpere ka ọ bịa mụọrọ ya nwa. Mama mụrụ ya bịarutekwenụ ozugbo ọra ha ahụ ya tụrụ ime mụọ nwa nwoke. The man na-aṅụgide celebration bide pawa mma mụrụ ya pawa ya ka akwa na-apa ya ehe ya ọ na-ekwekọkwa ya ruo ala ya na-apa mma ya obiọma obodo na everyday celebration. Ada mmanya ebido feel iwe out of place bido feel iwe bad bido feel iwe na-akwa n'ọnụma na-ebe di ya wes na ọ bụrụ na ọ ga-alawa na o nwere right ịlawa na ọ dị free ịlawa na tele nwanne ya nwaanyị anụchiele anya ya na ihe eji kpọta nwanne ya nwaanyị wee bịa mụọ nwa na ihe ejiri lọkwara in the first place ịbịa mụọ nwa ebe ọ bịara ọmụrụ ya nwa and papa ya ji gbanwere ego ebiri na ọ bịara ọmụọ nwa na ọ chịla na ọ lawa na-ejighị aka onye ọzọ dị ya mma na ọ lụrụ na ya na nwanne ya nwaanyị nke nta ga-ebiri kontinu biri na ebe ke nta mụọra ya nwa na enweghị ga-eme ka ya gbaghakwa nna ya gwuo ojii mana ya ga-erelize set ya free ọhụ dị ọlụrụ. Nwanne mama ya nke ada ekweghị ala ya si alụọla di ya alụọla di na-enwebi ya n'ala na enwebi ya ga-ahapụ di ya ala na ọwụta ha abụọ shibiri nwaanyị mba nọ ọ ya ka o wetara aka afọ ka isii nwa papa kwukwu ya nụntara gara ala bekee adọkara lo burukwana ya wee ego ha na-ekwu okwu eburu ego lo na o loro in a big way na o loro very rich na o butere ya wee ego ọ gara otu ga ka o buru lo ọ ya ka ọ wụchachiri lo mpa ya ahụ ya ebe niile ọṅụ celebration ya jụwa mpa ya gụrụ mpa ya ebewe so ọ bụrụ naanị na ijekele o loro ya 4 years ago
ya agaghị eluzu ụmụnne ya abụọ na marriage ya na-amahụ, ya agaghị eji ụmụnne ya abụọ mere mgbere aja na ọ bụrụ na ụlọ talụlitere ụkwụ 4 years ago, like 4 years ago, na ala ya niile na ogbo na ya ejiri gbanwere ụmụnne na ụmụnne na-anọga lụsha dịrụ ha mma, kama na ihe mere na-eme na bido kọwara nwa ya nwoke ihe mere na nwa ya nwoke banwa gakwuru the man na owego ole ga-eme ọ ga-eji kpọrọ ụmụnne abụọ, owego ole ka ọ ga-eji kpọrọ ụmụnne ya abụọ ka ada ọ lụrụ zuru ya na ọkwa nwoke lụọ nwaanyị ọwụ na nwunye amụghị nwa ha abụọ chọọ solution ka ọ gbaghachakwara bịaghachi bịa kpọrọ ha nwanne ya nwaanyị ke ntakịrị ọ dị necessary na o kwesịrị ekwesị na-aba na owego na ya chọrọ ịkwụghachi ya ego ya. The man na-agwawa ya nsogbu anụ na ọ chọrọ ịkwụghachi ya ego ya, no problem, ọ kwụghachi ya ego ya kpọrọ ụmụ ya, o lekwa ụmụnne ya abụọ, ọ chọọ ka ha lụghachita back to them, fine, na enweghị ihe mere n'ike na ihe niile wụ kọndishọn ya wepụtara mpa ya ka ọ tara eze okwere ọwụ fọs enweghị egbe ya tigiri n'isi na ya ga-akpụrụ na ụmụaka ọ mụrụ ya ga-akpụrụ ụmụ ya na ọwụ na ọ chọrọ ikpere ụmụnne fine na ya ga-akpụrụ ụmụnne do na ọkpọrọkwa ụmụnne na ọ ga ga-abalansịkwa ya ego n'ihi na kọndishọn eji kpọrọ ụmụaka awụhụ bịa mụọ nwa lawa. Nwanne nwa mpa ya nke dị ọkpara bee gbapịa oruhu 8 months o lụrụ bidokwana rụọchiwa ụlọ n'ala anụ ntara rụnwaka ebido projekti na-aga ya kwana ụlọ nna ya kwatuo, kwana ụlọ mpakwa okwu ya kwana ụlọ nna ya kwatuo, bido mewe kurukuru nye ji bu ego ụlọ. Oruhu 8 months o lụrụ ije ahụ, nwanne mama ya ke papa ya buru ụzọ lụ adị ime, ọṅụ ya ebido obiọma adị ọpụ obiọma everywhere ka ahụ adị ime kedu ka ada adị ime ya adị ime ka ada nwanne mama ya akpọ meeting that na condition eji lọta nwanne ya nwaanyị n'ụwa ka ọ bịa mụọ nwa because ya mụhụ nwa na ebe ya adịla ime ọ bịakwala na mmụọ ya wụ nwa. Nwanne ha nwoke elokwala na dịkwana redi irifọndụ ego ahụ na nwanne nwoke rifọndụ ọ dị ya ego ọnụntara ka nwanne ya nwaanyị bụkwana mama ya hapụrụ ya di ya lawa nakwuru ha lawa n'ụlọ nna ha ọhụ di ya lụrụ. Ndị obodo sị nọkwa ihe ọhịa okpogara ha ihe ọhịa okpogara na meeting ma ndị omi ama amụ ma gị na asụ no na ihe na ugbo okwu gị o discuss ya with nwanne ya nwaanyị ya wụ mama ya ya si need he discuss with mbiafọ ime nne na nwanne ya mama ya kwana nwanne ya nwa na ọ wobere nwa na ọ the last born ya na ya agba enweghị okwu na ọ wobere nwa ya ga-abịa bịa ka ihe ya na-akpọrọ ya meeting na ihe na ọwụ ihe ya chọrọ. Ndị obodo so na ịkpọrọ meeting na ọwụ ihe ị chọrọ ọwụ ihe ị chọrọ dị ụnọ dịkwa wee ya si n'ihu di ya ịdị awe na ihe na-edere wo ịgwa ha ka ha gwa nwanne ya nwaanyị o buru ngwongwo luwe. That family meeting ahụ kpọrọ onye ọbụla gbagharịwa sị no meeting na-adị nkwa ọ na ama na ọhịa ọkpaga meeting anaghị ilo. Nwanne mama ya ka ada ebido buo agha na ebe nwanne nwoke akpatala ego chọrọ irifọndụ di ya na o rifọndụ di ya na ke ntakịrị ya wụ mama ya bịa lawa pụọrọ ya hapụrụ ya di ya emenwe ya dịka wụọ ọgụ ibe ama mgbe niile a na-arịa ya o bu afọ ime a na-alụ na ya agaghị ekwe na nwanne nwaanyị hapụrụ ya di ya na ihe ekwere lụ ya na emezuole na nwanne nwoke alọtala bụ ego chọọ irifọndụ di ya na after all na ya ọ mụọ na nwa wee kwerelụ ya na ya bịa lawazie na ya bịa lawa. Di ya nkwana papa ya sị na-eme ya eme na ọ bụrụ na nwanne ya nwaanyị ebiliteghị si ya n'ala na ọ gaghị ala na ihe na ọ nwaanyị ya na ya bụ ọkpụrụ mụọ ya dị ọkpara na enwe ihe ga-eme ka o bilie na ole so n'onwe ka ya ọsị ya chọrọ ịla na nwaanyị a na-achụ nwa ibe na di na ọ nwere right ịlawa na ọ mụcha nwa chọọ ịlawa na ọ lawa mana ọ hụ na nwanne ya nwaanyị kenta na ya sị na ya hụrụ ya n'anya na ọ gaghị ala na ọ ya emere ya ya enwe dị ọkpara na ọ ya mụrụ ya dị ọkpara na onwe ha right ibilite so nwaanyị ibe ala bịa pịawụrụ nwanne na ọwa ego akpara na ozugere ha ọwa ọhụ gahụ n'iri ka ọwa ụlọ enyere ya ozu ọ dịrị ya nọfụ na ọ chọkwa ụmụ ha si arụpụtara ya ọrụ ya ụlọ ọzọ mana ọ bụrụ na ibilite so nwanne ya nwaanyị lawa mụọ ya dị ọkpara na ọ gaghị eme na ya agaghị ekwe ọgụ ya kporo nwaanyị mba nọ nza ihe a megide nwanne ada nne mama ya asụgide isi gbam declare war without end. Finally ya mụọ nwa nwoke mgbe ọ mụziri nwa nwoke ka o weziri petrol wuo everywhere mgbe gebere n'ọkụ na-achụzi nwanne ya nwaanyị wụ mama ya na ọ ga-apụ na ndụ na ọ ga-apụ n'ọnwụ na ọ bụrụ na ọ pụụ na ndụ na ọ ga-apụ n'ọnwụ na ya bịa hapụrụ ya di ya ebido gawa ije ọjọọ bido manye aka na ihe na-ekwesịghị ka ọ ma ga anụzi n'otu ehihie diọkpara nna ya bụkwanụ nwanne eke diọkpara nwa mama ya mụrụ mama ya kwanụ nwunye nna ya ke nta bụkwanụ nwanne mama ya maka okwu bụkwanụ nwanne nwunye nna ya ka isi ha abụọ otu nne mama ya nwoke ntakịrị asị nwanne ka isi so bịa lawa hapụrụ ya di ya diọkpara anụ ntara ọ mụrụ nọgide n'otu ehihie arịa nọten ọbara na-agba ya n'anya agba ya n'ime agba ya n'ọnụ agba ya na ntị
ya daa enwe ihe o kwuru, enwe ihe ọ sị lekwe ihe eriri, enwe anything ọbụla o kwuru, ya nwụọ. Mgbe ọ bịara bịa nwụọ, papa ya ajụ na nwa ọhụrụ mejọrọ onye ọ ga-eji ọbara ga-eji agba ya n'anya, ya bee ọbara, na ya ga-ahụ isi ihe gburu nwa ya, na ya ga-erute, ya ga-agarute n'isi, ya ga-erute to the root of it, na ya agaghị agha ya chịrị ịma ihe gburu diọkpara ya. Mgbe aka o bitere agawa ebe ọbụla ọ gara sị ha ga jụọ nwunye ka isi, ebe ọbụla gara sị ya ga jụọ nwunye ka isi, akpọpụta ya sị ngwa na efiliri na otu ọ mụrụ nwa nwoke na ọṅụ ya ga-ezu oke, na lekwe ihe ekwugasịrị ebe niile, na ọ gịnị ka ọ maara gbasara anya nwa nwanne ya nwaanyị mụrụ, diọkpara ya kwanụ, nwa nwanne ya nwaanyị, ọ gịnị ka ọ maara gbasara ọnwa ya. Ya goo, ndị obodo sị mba, na as long as a point ala ebe abụọ na atọ atụwala ya aka, na ọ ga-abịa pruvu na ọwụghị ya nwa, na aka ya nụhụ n'ọnwụ nwanne ya, nwa nwanne ya nwaanyị. Mgbe a bịara okwu bịara bịa shie ike, o nweghị any other option, ya bịakwere na ọ ya gburu. Ya kwubie, obodo tie, ebe niile kpọrọ akwa, ebe niile. By then na mama ya dịkwa ime again, ihe a niile na-ahịọ ya ebegebegebe mpa ya ebegebegebe sị diọkpara ya yiri ya shini ya n'imi ahụ dị mkpa nwa ọma, nwa kugume n'isi. Ọ sị na o gburu diọkpara ya because of gịnị? Because of agụrụ ka ọhụhụ ụlọ ka ọwụ ya emeghị ya dị ya comfortable, ọwụ ihe ya jidere nke na ọ ga-alụ ya by force. Ọ gịnị ka o ji n'aka o ji gbuo nwa nwanne ya nwaanyị, gbuo diọkpara ya, ụjọ atọ ya, o wepụga diọkpara ya, nwa nwoke ya tụrụ 2 years. Ọ gịnị o lekwara ya, ọ jụkwara ese. Ihe a niile na-ahịọ, ndị obodo sị a ga-ewela ya, a ga-egbu ya, a ga-eme ka, a ga-eme ka ọzọ, ya na-ahịọ. Finally, mama ya abịa mụọ nwa ahụ ọ dị ime as of mgbe nwanne ya nwoke bụ nwa ya nwoke nwụrụ. Ya bịa mụọ nwa nwoke. Ọ ya ka ndị obodo bịara sị ebe o kwupụtara na a ga-abanishie mama ya, na a ga-abanishie, na ọ gaghị achọghị ịhụ ahụ ụkwụ ya ebe a, na ha achọghị ịhụ ụkwụ ya ebe a. Ọ ya ka abanishiri mma ya nụntara, ya laghachi ha blash over ụmụnna ya wumere nne ya. Then ka nwa ya nwoke nọ n'ụlọ ha na-eto, nwa nụntara ka mmemme ya mụrụ ụkwanụ nwoke a na-eto, na nwanne ya nwoke ahụ nụnụ na ọ ka ahụ toziri ya nwa kele ugbu a na mma ya mụrụ afta nwanne ya nwoke nwụrụ, ka diọkpara nwụrụ, afta diọkpara nna ya nwụrụ, ya wokele egburu egbu, afta nwụrụ mma ya mụọ ha ka ọ dị ime ya wụrụ nwoke bifo bịa mụọ ya nwa kogakogo n'ugbo ene. Now mgbe ha niile na-eto, by then mma ya nwunye nna ya ka isi kwụkwanụ nwanne mama ya esendela back to ụmụnna ya. Mgbe ha niile towezie, ọ wụrụzie mama ya zụgazi nwa ha na nwanne ya nwaanyị mụrụ diọkpara nna ya, because mma ya mụọ na mụzie osogo nwa diọkpara apụọla n'aka mma ya, ka abụọ ahụ ọ mụzi nwoke ka ewuzi osogo diọkpara, automatically nwa nwanne ya nwaanyị ka abanishiri toziri nwanne ya nwoke na ugbo ene ya na ya abụọ wudi only brother ya nwere na before abịa mụzie ya after abanishiri nwanne mma ya, nwunye nna ya ka isi ya lawa ka a mụrụ ya nwa ya enwe ego akụkọ n'ugbo ene. Ọ ya ka ha niile nọ na-eto, agalitela ha isi. Papa ya akọ ekwu obodo, kpoko ndị obodo niile, obodo agbawọ, ejie ụfọdụ ndị umerene ya ha abịa nọrọ present. Papa ya gwa ha na ọ ya nwakporo okunu, na ọ ya nwakporo okunu, and the reason ya jiri kpọọ okunu nọnọwụ na ya ejicha ha ahụ na enwe onye ma mgbe ọra na-eburu anya, na ha ele anya ha ya mere nwaanyị na-agwụ agwụ efe efe, na otu ọla gbara ugbu a na o nwere ike isi ebe voku ihe na voku, na ọ onye nshi naja onye nshi naja, na adị ama ma ọra buru anya si biko na lee otu ya chọrọ ihe, na nwa nwoke na ọnụnụ nwunye eke nta mụrụ ya wụ mama ya mụrụ ya, na ọwụ onye ga-inherit isi obi ya, ọwụ onye ga-inherit ụlọ ya, ọwụ onye ga-inherit akụnụba ya na isi obi ya. Na kele nụnụ nwunye ka isi mụrụ ya, kele ugbo na nwunye ka isi mụrụ ya, na baya mba ya anytime ya daruru ala, lekwa ụlọ ka n'ụzọ ebe oke ka ọ ga-were nothing else, not even ala, na ọwa otu ụlọ ahụ kpọọ ya ekwu ụlọ ọrụ kaziman nwere ego ya ekwu ụlọ ka ahụ ga-ekete, na ya achọghị ịbịa bịa nwe ihe lọya, ndị lọya nwere ike ya nwa ugbo echi ha bribe ya bidebede twist ihe edere ihe ekwuru n'ọnwụ, na ihe eji kpọọ ndị obodo ụka onye isi na ịnọhụ ụmụ nwaanyị echetara ṅụ, isi ụmụ nwaanyị ga-echetara ṅụ, ụmụaka echetara ṅụ, akpụrụ kpọọ ụmụ agbọghọbịa ma ụmụaka shite 2 years gbagotewenụ prezent obodo niile gbara wụọ mgbe papa ya na-ekwu destin nụnụ mama ya mụrụ ka abụọ ya nwa nwoke ka abụọ, ebe diọkpara ya egbuolie nwunye Kishi nkwanụ nwanne mama ya egbuolie, na nwa na nana mama ya mụrụ as second son, na ya ọka ga-inherit ụlọ niile, na ọka ga-inherit akụnụba ya niile,
ala ya niile, ihe niile ya nwere na ọka ga-eherite, even including isi obi the men ụlọ ya isi obi ya nọ nke a ka ya na-ewere ihe niile na hand over nọ ya ga-eherite na ya nwụọ onye gara aga kwugharịa o megharịa ka na-awụghị ote na ihe shirikwu ya na ya gakwa ebu mkpamkpa ya agụkwa ha agha ihe niile ya kpara n'elu ụwa akụnụba ya niile na ọwụ nwa na nwee na nwa na nwunye ka isi mụrụ ya lelekwe ụlọ naanị ụlọ ya na-enye ya na ọ bụrụ ụlọ ahụ ọ ga-eketa to avoid echi ya na nwanne ya bịawa ikpe bịa gbagharịwa abịa mewe diọkpara asịkwa diọkpara asị na ọ ya nwa ga-ekwuote ihe ya chọrọ na ote ka ya shiri chọrọ ndị obodo sị nụkwa ebe okwuole na ebe okwuole no problem ndị obodo sị mgbada nsogbu anụ nwanyị mba nọ nza na ya ka mpa ya kwuchara ihe nụ oruhu 2 years ya nwụọ ụmụnne ya nụtara onye ọbụla etoshiala na nwanne ya nwokezi chọziri lọtaziri na-achọ iri noveti ụlọ ha kedu ọkpara eburuzi agha bịa dat na papa ya kwuru datin n'iwe na papa ya kwuru datin n'ọnụma na ndị obodo ihere megbuo ha na-enweghị onye chalenjiri mpa ya mgbe ọ na-ekwu okwu ha asị nsogbu na ha anaghị o kwuru na ya eshi n'obodo ọjọọ obodo na-ekpe ikpeazụ na ihe ya wụ ụdị ọkpara nna ya na ya agaghị ebi iji ihe mama ya metere na-enwe onye gburu na ọwụ ya nwa gburu diọkpara nne na onye gburu na mama ya and ọsa afụkwara punishment na ndị obodo banishiri ya na ọ gaghị o kwesịghị ịrọbụ ya birthright ya as the next in line diọkpara nna ya na ya agaghị ekwe na ihe a mpa ya kwuru na ọ wụ okwu arụrụ ala na ọ wụ okwu onye iwe na-egwe na ọ wụ okwu nwoke nwa ya nwụrụ na ya agaghị ekwe na ya ga-ewere isi obi as ka diọkpara ya wụ na ya ga-aga nọrọ na nkwepe ụlọ arụpụrụ arụpụ gwali nwa ya etoro eto abịa na ịga nga as diọkpara na ya agaghị eme na ọ gakarị mma na ya nwụrụ dara ime ha ebidepụtakwa mitin gị ikpe nụtara ndị obodo asị dis nwanne mpa step brother lekwa ihe papa ya kwuru mgbe ọ dị ndụ na ọkwa n'ebe ha kwụ na-enwe ihe ọzọ ha ma ha ga-eme na-enwe ihe mere nwanne ya nwoke na ha nwa agụkwa hụ agha na mpa ya n'ozighị ya mana ọ ga-efe esi ha na ihe na ya ga-eme ya n'ike na ebube na ọcha ha achọghị ịma na ya ihe mpa ya kwuru ọgwụwa ndị obodo sị na mpa ya ekwucha na ya ha eme ihe bikọz ha wụ ndị arụrụ ala nwaanyị ha gwa ya sa na-eme otu ahụ na ọ ya nwa ụdị ọkpara ha agwawa ya sị na ya agaghị akpata akụnụba ka ya na nwoke nọ mpa ya ekwuole onye a ga-enye ka a ga-enye o kwuru n'ihu obodo na enweghị onye na ebe a ga-apụta kwuo ọdawazi na dịmanụ kwuru dat na onye kpere ikpe arụrụ ala na ya ga-ebu mkpamkpa na ha agaghị ahapụ ya ka ọ pụta buo mkpamkpa na nweghị onye n'ime ha agaghị ekwu ihe na-awụghị dịmanụ kwuru na o were ka ịhụ na nna ya nyere ya kpata ego ga-arụ zụrụ ebe ọzọ ma ọchị ịzụ ala dọkara na ọchị ịzụ ọla ọbụla ebe ọbụla ọ chọrọ ịzụ ọ ga-azụta mana ọ hụ na ihe nọ ya kwuru mgbe ọ dị ndụ na ọ bụ ebe a ka ha kwụ nwamba nọ na ndezi anya na one chief n'obodo ha abịa na-agwa nwanne ya nwoke dat na ihe mpa ya jiri iwe kwu na ya na nwanne ya emezie na ọwụghụ fọt nwanne ya na ọ nọrọ n'isi obi ahụ na ọ gaghị ebikakwa na ọ nọrọ ebe ahụ na owu ya nwa ka isi obi mara n'aka na ndị nna nna eligasịrị ebe ahụ dịkwa akọgbu ya na anaghị anara diọkpara isi obi na ya esi ebe ahụ pụọra nwanne ya nwoke ga ebe ọzọ ga-azụrụ ala ga ebe ọzọ were chọọ other houses mana ihu n'isi obi ebe a mpa ya rụrụ igwe ebibi ebe a mpa ya rụrụ tawa of ebe mpa ya rụrụ final kpọọ isi obi ya na ọ pụọra nwanne nwoke ebe ahụ na ọwụ ya kwesịrị ịna ebe ahụ nwanne nwoke sị na ya pụta n'obodo bịa kwuo ya mgbe ahụ mere mitin agbakọ na gịnị mere ọpụta mba na ọhịa esi ka ya kpọtụrụ m jụdele m ihe mgbe na this man agwacha nwanne ya destin na since ya na nwanne ya na-ata ya eze ha na-ata ya eze na nwanne ya kpatakwara ego na o ji ego na obu ya na ahụ dị ya mma na ọ na-agba abroad na-alụta na o ji ya biznes mpere ọ ga-take over na njudele ụmụnna na ole ihe unu nwere gwa ha n'okwu na ihe this man bịa gwa mpa ya gwa nwanne ya nwoke ihe n'ugbo na ọwụ ha pụwanụ for peace sake were data isi obi ha nde nwanne nwoke na nwanne nwoke dị ready o ji ego ga-arụ any type of place enigwe ọ chọrọ ịrụ mana ya sị ebe efolo gị ka ya jụdele mgbotodere ụmụnne na ka ya nọkwutu from unu na ọgịnị bụ ihe unu si nwanne nwoke mee ọ ya pụwara ya ka ọ ya n'ọnwa ụmụnne m okwu ekwele kwucha m si ya nwanne m nwaanyị ya aza nwanne m ya sị ya biko bifo m aga n'okwu m enwere m ajụjụ nwanne m nwoke na this your step brother mama ya gburu diọkpara nwanne m nwoke nna m ọzụkwara ha ọfụma nye ha ọzụzụ enwe ihe wee zụ mee ka ịshọ na onye kele gara skuulu onye kele gaa ọzụzụ o nyere onye ka ya sị m yes na ha abụọ graduate na papa ya zụrụ ha ọfụma zụọ ha onwe ihe zụọ onye ọbụla gara skuulu ivu ya onwe ya na ha gara skuulu na enweghị onye lara azụ na onye nke ahụ ebe ọbụla ị nwetara admishọn na mpa ya kwụgidere ụgwọ skuulu zụọ ya graduate apụta nwee nke ọ na-eme na o mekwere nke ọ na-eme gị nwanne ya otu nne ya kwagakwara skuulu na papa ya zụrụ nwe onye zụrụ ya ụmụ ya
na ha dị only 4 papa ya zụrụ ha zụrụ ya. Nsi oke na tụrụ ntị ha ala ọfụma ihe m ga-agwa nwe ihe m ga-agwa nwanne m nwoke, ihe m ga-agwa onye ọbụla m hụrụ n'anya. Eziokwu anaghị ekpu ya aka, ụfọdụ nwere ike ịghọtahie, ụfọdụ nwere ike ma understand, but ọ dị mkpa ka ekwuo ya dịka o si, taa ya okwu, kwuo egwu a dịka o sitere. Ụgwọ nne na nna ji ụmụ ha mụrụ wee zụ ha, nye ha ọzụzụ, zụọ ha, ha etolite, rezie ha well. Mana ịhụ na akụnụba nna nwere right ịsị ihe niile ya kpara lekwe ya na-enye ya. Ọ ya kpatara ụfọdụ ụmụ nwoke ị ga-ahụ akụkọ history sometimes nwoke mụrụ nwa mana onye inheritiri ihe ọ kpara n'elu awụrụ onye serve ya domestic worker, nke ya wụrụ driver, onwe ike ya wụrụ gardener, mana ọ wụ onye ghọtara, onye bịara leta ya n'oge nka, onye ruru nso ya ekwere maka ihe ahụ onye ahụ mere ya, si ebe nwa ya nwoke ya mụrụ ya kelewu nwa ya nwoke lekwe nga ya gbenye na mana ihe niile lekwe onye a na-egwu iliri ya. O nwere right ahụ. Ọ pụtakwa na nwa ya nwoke agaghị awụ nwa ya nwoke, ọ pụtaghị na omehụ nwa ya nwoke ahụ accept, no. Papa m nwere right ịpụtasị ihe niile ya kpara na ya na-enye ya ndị orphanage, na-enwe nwa ya nwoke ma nwanne ya nwoke maka na-enwe onye ya chọrọ ka o keta ihe na ya na-enye ya ndị orphanage, ya na-ewere ihe ga-enye charity home, na-enwe onye ga-ekwestion ya. Nwanne ya nwoke agaghị asị na mpaghara o ji ụgwọ, nwa ya nwoke ga-asị o ji ụgwọ, n'ihi na ụgwọ o ji ụmụ ya niile ịzụ ha, nye ha ọzụzụ, ha etolite, nye ha net, ha ga na n'osimiri ga ha azụ, build their own. But then ihe papa gị kpatara onye ọ chọrọ inye ka ọ na-enye ya. Ọ gara wụ ihe mwute na ọ bụrụ na papa ha eti ha aka n'ịzụ nwa nwanne mama ha, ọ bụrụ na papa ha tere ya azụ, a ga-asị ọ gbaga punishment, o ji ihe mama ya metere na-elete, mana ọ dịghị like that. Mama ya bụ onye serve punishment, ma papa ga ereze zụọ ya, nye ọzụzụ ozugbo. Mana onye o werere ihe enyezie nwanne m nwoke, not only that, o jighị ọnụkwu ya kpọọ ndị obodo mee ya dị official, gwa ndị obodo na ọ bụrụ na onye deviate from ihe nọ n'otu esi meji mulie na ya gakwa ebu mkpamkpa. O threatened the entire village. And nwa onye pụtara nọ ime peace mgbe asị nna weta obi na ọ bụghị otu na-esi eme, talk all out of that, ha hapụ ya, decision ya ahụ is still here ruo n'oge ọnwa ya ewe nwa. Ọ bụrụ na ọ na your step brother bata n'ebe ahụ, nweta nwanne m shiri mee mebia convince ya hapụ gị isi obi ahụ ga ebe ọzọ ga azụ ala n'ụlọ, mpanga ga-ebuso ya agha. Mkpamkpa ha na-ekwu okwu ya, ọ ga-ebuso ya, he will not settle fine there. Then nwa ya nwoke ke nwunye ka isi ka achụla ọ bịa dịgara ebe ahụ take over because of enwere ote isi nwa ya ọnụ n'okwu, ikekwe enweta ihe ya ga ebe ahụ bata ebe ahụ, ọ gaghị ebikakwa. Mpapa ngakwa ebukwe mkpamkpa n'ụdị nke kwa, because ọwụ ihe mkpebi o kpebiri kwue na ntị ndị dị ndụ na ihe hapụ ego ote na ya eshiri kwue na ya gakwa ebu mkpamkpa. Ndị obodo mere understand. For ndị na-asọ onye nwa nwụchie n'anya, the body may be dead, mana mgbe a gbakọrọ, ọwụ naanị mmadụ gbakọrọ, ụmụ mmụọ soro gbakọrọ, ọ ndị ga-carry out this task. Ị na-ele anya na the man ga-ebilite were osisi na-achụgburu ha, no. Agbakọ, ọ ihe Bible ji sị, surely they shall gather, but if the gathering is not of the Lord. Mgbe ha kpụrụ oku, enwere gathering, enwere ọwụ naanị mmadụ gbakọrọ, enwere ụmụ mmụọ ndị na-ewere that message, ndị ga-emeke sure na ha carry out that task. Mgbe ndị obodo kpọrọ gbakọ, mpanga kpọ oku gbakọ, enweghị onye si na agbojes ọwa otu na-eme ya shọcha, no. Na nwa na-agaghị ebi iji ihe nne ya metere, na nne ya mere ihe arụ, etritikwe nne ya chọọ ya. Ugbu a na ndị ọkpara amara ya n'aka, ọ destiny wetara ya, mama ya biri iji ya. Anyị agaghị eme na allow ka ị were right nwa were nye nwa nwoke ke nta na ị na-ewe iwe, no. Ọ ndị obodo ka ga-agara ịbatụrụ ya ha ajụ, mana ndị obodo mechiri ọnụ, ekwughị okwu in the sense that n'obi ha ọwụ akụnụba ya kpara ihe nwoke onye ọ chọrọ inye ka ọ na o nwere right inye ihe onye ọ chọrọ inye ya, ileghekwe n'ụdị ọzọ, all right your father esilekwe onye ga-ewere ihe, lekwe onye ga-ewere ihe. Now in this case, papa na-asị hụ that step brother na ha wụhụ dị ọkpara ya, okwughị ya. Ọ sị na ọ wụ kele ka ya werere isi obi enye, were ihe niile nye, wereze nye onye kele nọ na lekwa onye ya recognized na ọwa afọ mụrụ this young man mụrụ ya dị ọkpara, and ọwa afọ nwa mụrụ ka ga-ejikwe ga-inherit ihe ọkpara. O chuzuru okwu ya carefully
kwege ndị obodo n'ụdị ha na-agaghị aghọta because so akụnụba ya kpara. Ọ chụpụghị nwatakịrị na-ekwu okwu ya, ọ chọghị ya, ọ zụrụ ya, ọ nabatara ndị obodo na hụrụ ya, ọ nabatara ya, o toro n'obodo ha, onwe mgbe ọ chọrọ chụọ ya na nne, o mere nwa ya nwoke accept, mana the only difference bụ na akụnụba ya kpara which o nwere right ya. Mgbe ụfọdụ ị ga-ahụ ndị nwere ego ha akawa nka ha kpọlọ ya ha si biko ke n'ebe were enye nwa ha nwoke ke nta na ọka eletere were ke enye nwa ha nwoke ke ọzọ were ke gị na-ele cheki oke ahụ nke kwesịrị ịwụ dị ọkpara oke ruru ya enyeghị ya, na ị gaghị kwesịrị ya nwa agaghị agbachakashaka, ọ ga-ewerekwa ihe ahụ ọnụnụ enyere ya. Ụgwọ nne na nna ji ụmụ ha wee zụ ha ọfụma rezie ha wee, mana ihe nne na nna kpatara ọwa ịhụnanya ka eji enye ya ụmụ. Ọdịna a na-enye bezon, a na-enye site n'ọchịchọ nke obi. Ọ gaghị egbochi ụmụaka ahụ ịwụ ihe ha gara ịwụ, ihe ha na-akọ akụkọ ihe nna ha kpatara, ihe ha ga-akpata, ihe ha ga-awe in life, akụnụba nke ha nọ na-eche ha. Onye chi tụrụ ugo ga-etu ya ugo, ọwụhụ from ihe nna ya kpatara. Onye chukwu tụrụ eze, onye chukwu tụrụ ugo, ọ ga-etukwa ya ugo not from ihe nna ya kpatara or from ihe nna ya kpatara, mana ihe onye ga-awụ ka ọ ga-awụ not from ihe nna ya kpatara. So gwa nwanne gị nwoke biko ya nọrọ ebe ahụ, ihe ahụ papa m were furu kpa ya n'aka, mee ya dị official, ya were ya eshi nwa shift ụbọdị mpaṅụ bụkwa ebu mkpamkpa. Ụmụ mmụọ ọjọọ na-eshi akọrọ akụkọ a ga-ebu mkpamkpa, ebo ya mpaṅụ dị ma na nwụọ na ọ gachiri ike. Mana ụmụ ofeke a na-akpọ ụmụ ofeke a na-anaghị ahụ anya nụ eshidesimanụ kwuru okwu a ga-ewere okwu a mere okwu bido lụwa bido giriwe. Ọ ihe kpatara na ha ga-igbu a na-ele anya n'azụ because gịnị a na-ahụta na dịmanụ kwuru ekwu mana nwoke anwụọ na gachi ike, mana ụmụ mmụọ ọjọọ nụ mgbe e kwuru okwu ebulie ya mee gịnị. The wall has ears, has eyes. Ha eburu ya mee gịnị mee ka okwu ndị a bịawa na mmezu, ka nwanne nwoke hapụ ịlụzu ndụ ya. Enyere ya ebe ahụ wee nye ebe ahụ, ọ ya nwa next in line ya waga nọchi isi obi. Papa m mere ya dị official before ya nwụọ, enweghị onye kantara, enwe onye challenjiri ya, ya stik tiri ya nwụọ ruo n'oge ọnwa ya nwụọ. So izaga na nwa ya nwoke kedio ka nọchiri anya dị ọkpara were ka ahụ ọnụnụ o nyere ọ ya asị na ya anaghị ewega na enweghị eji onyeghị oke ruru ya, na enweghị eji oke ya eme ihe ọ ga win life ka ọ ga win life. Yes, ụmụnne m ọhịa m gwara enwekwa ihe unu ga-atụkwasịrị ọnụ so ngwa onye bịara nye ya ndụmọdụ pụọrọ ya ka dị man bata of which ndị obodo nwere ike ha agaghị ekwe, obodo agaghị afọ ọsọ ha, mana obodo ga-asọ ụkwa ihe papa m kwuru, lekwa ihe papa once e remindri unu si lekwa ihe papa m, gwa your brothers lekwa ihe nna m kwuru mgbe ọ dị ndụ according to you. Ịsọkwa ihe a niile history onye ọbụla chi n'aka, onye ọbụla dị aware of. Nwanne m nwoke ma otherwise ọ nwere ike ọ ga-ebukwe mkpamkpa, ọ ga-enye nsogbu. So gwakwa ya nọrọ ebe ya ewere ka enyere ya, onye ọbụla were nke enyere ya. Ụmụnne m ọ ihe m gwara enwekwe nnọọ ihe unu ga-atụkwasị ọnụ si ya pụọ ka eke hụ bata, enwe nnọọ ihe unu ga-agwa ya n'ọnụ n'obi unu nwee ike mee gịnị gwa ya ịnụ ngalugbo ene. Olee ihe ga-eme gị ichewe echiche iwepụ ndụ mmadụ ibe ma ọfọzikwa nwanne gị ọbara nwa nwanne gị wụ nwa gị kwafue kwanye kpuo ya gba bọket ọkwa ọbara ekpuo n'ala kpuo send ịchọghị ịma kama anaghị ehi ụra. Mgbe ụfọdụ a na-achụwa ihe aramara, nga a na-achọ ihe aramara ekpufu ihe ekpumekpu. Yes, a na-achọ nga a na-achọ ihe aramara mmomere na nso. Mgbe ụfọdụ a na-achọwa nga a na-achọ ihe aramara ekpufu ihe ekpumekpu. Ọwụ na ịghọta ihe o menere wu. Mgbe ụfọdụ ị ga-aga na-arachacha ọnụ ite ikekwe ọkụ adanụ ọkụ ọnụtara adaranụ gị kwakporo kpufuzie ntụrụ ihe ị ga-eji that pepper soup okwu ya wụrụ mmiri ji ọkụ ji mmiri awaghị ọ ya wụrụ ka eji nnọọ anụ ọkụkọ gbuo nnọọ nwa ji awaghị tijuchagbore nnọọ ogwu ọgbamkpo tijuchara ọgbamkpo na crayfish gbuo nnọọ ya wụ ihe ekpumekpu in the sense that ị ga-eji nwa ekunye na-ara ya gị na-ekpuye gị gbazie nga ị na-aracha ọnụ ite iri ya ele gị bido aracha ọnụ ite ọka ada gị kwakporo kpufuzie ihe ekpumekpu nga ị na-achọ ihe aramara gị kpufuo ihe ekpumekpu. Ịnụ ngalụ ugbo ya na-enwe otu isi echege ka ṅụọ wepụkwa aka kama anaghị ehi ụra. Ọ na-akwụ ndị mmadụ ụgwọ ọlụ ha dịka ọlụ ha siri dị. Ụmụnne m enwe ihe unu ga-agwa nwanne anyị nwaanyị unu gwa ya ekwele m obi m uche onye adịghị njọ ọ nga ọhara m n'ọnụ udo dịrị unu.